Unu ma na-ebunukwu na nwoke na-eri n'ude. Ọ ya kpata n'oge ụfọdụ ihe na-akpagbugodi nwoke ọ na-edi ya. If you are such a man, come closer. Ka m gwa gị ka ị ga-esi kene nwunye gị ma ọ bụrụ na ọ chọpụta na ị na-edi ihe ma nyere gị aka igbo ya bụ mkpa n'abalị tupu ọ naba. Ịfịa ya aka n'azụ esi ya, ọ dị m n'obi kamgbe ị batara na ndụ m, ana m ekwezi oyoyo. Ị maara obi m na mkpa m. Ị bụ achara ugo m. Obidiya, ahụrụ m gị n'anya, obiga gị oke. Ị hụrụ ya? Ọ rara ahụ. Mana sọsọ ihe ọma ị ga-emere m bụ na ịlaiki peji m. Ana m eme master class nke nji asịrị kwụọ m ụgwọ. Ana m emere gị this thing absolutely free. Sọsọ encouragement ị ga-enye m bụ ịlaiki ya post m, iklik ya na share button, ikesa ya ka your friends soro gị hụkwa ya ka ha na-ama one or two lines. Cheta na ị nwere ike iburu all these lines wholesale na www.olaobibook.com. Onye ahụ taa asị hụ ya echi. Bọsị nta ahịa chọọ na were nchi. Inwe testimony drọpụrụ m ya na comment section ka ọ dị ka ya fọrọ.